ọ bụrụ na ị na-esonyere anyị na mmemme a ị ga-ama na enwego mgbe anyị kwuru okwu ihe gbasara nchekwa Peter Obi maka na ofu mkpụrụ akwụ adịghị efukọrọ n'ọkụ o wee bụrụ na awa one ma one gara aga ka nụkọtara ofu vidiyo wa ebe Peter Obi na-ekwu okwu si na aka nwekwara ike ọbụkwụdo etu a ga-esi tụọ vootu ọ bụrụ na achọghọ ka ya soro na ndị a ga-atụrụ vootu na aka nwere ike ọ bụrụ na obituary tupu mgbe ahụ maka na etu gọọmenti kịta si aga bụ na ihe ọbụla ya emere ihe asịsị gbachie ofu bụ na a chọrọ ka ọ daa mgbe nke Igbo bụ na a na-abịazi na enwere ike imetụ ya aka na ndụ wee si na orukwa nke ọ gaba oruo mana na ọ ga na overboard ya mere anyị sị ka anyị tinye ọrụ n'ụbọchị tata maka na orugo mgbe ndị Igbo ga-apụta kwuo okwu ama na Peter abụghịzi sọsọ nke ndị Igbo mana o ruo na mgbe ndị Igbo ga-apụta kwuo okwu mụ na onye otu m nọ ebe a. The way they are going now, truly. Yes. So there's a possibility you may not be a candidate based on how. Not even a candidate. I might not even be alive. I'm telling you. Every single thing I do for a living, this government is frustrating it. Deliberately so. Everything. So there's even possibility if they have opportunity, I will not be alive. Oh wow, that's a big. It's an accusation. I know I get frustration every day because you do things that you think they will be normal. It is not normal any longer. They won't come directly and say, "Oh, we're doing this," but you could see their hand in virtually everything. So the government is attacking you personally. Attacking everybody who is in opposition personally. Right. I am being attacked personally. Everything, even to provide me with necessary things that I should have been entitled to. Not at all. I had a case recently at the airport. Okay. Where people who work in the airport, my car, and I said, it's me. The person on the side said, doesn't care. But I said, look at the cars of other people. And you could see them talking to each other, you know, as if, who is this one? We have divided the country, breeding hatred among us. That's why I keep saying, I want to bring back unity where there's division. I want to show love, compassion, care. It's gone out of here. I said, I'm looking at somebody. He locked my car in front of me and saying, you're not supposed to park here. But there's cars here. So what is the exception to my own? Should the Anansi people I know at the airport, they will not greet me. Because they are fearing that if they greet me, They become targets of the government. thank you. And now people send me invitation and say, my son, my daughter is wedding, but please don't come. Yes. Ebetike. Wumba. Onye nke m. Onye nke m. No. Ebetike. Wumba. Ya bụ ihe na ọ dịkwa m ka ekwemaka aha agafe onye ikpere aka. Ikwu oge. Diba ekene m unu. Ya. Eme bụ na Peter bụ ụgbọdụrụ ndị a n'ọnụ kemgbe ụwa. He may go everything humanly possible to frustrate that man from his president. Mana walk ana try from party to party. Party of Obaro, federal government, APC, SOD party. Kapi unyo ya anya. Ai manka. O mere mgbe ọ nọkọtara Lagos akwara property dị na Ikeja ugo na mba government. Etie mkpu amọpụ ka nke na nke nwanne nwoke. Ha oluta mgba. Amọ na akụtara na ahụ mmiri. Nọkọta next international gbara ọkụ na Abuja. Amọrọ na ọkụ amụnyere onwe ka ọ mmadụ mụnyere ọkụ ahụ. So most of his business ana akpa ya aka. Mana nwa amadi gba nkịtị ka na-eje especially for omegide kwa oje na Edo. Enwe assassination attempt on his life. Ọgbanahu. Ọka na-eso. Now, ebe olugo na nke nyanwe pụta na nke Echede podcast wee say that na ihe na-ekuzi ahụwo na nya Yesu no ndụ anyị erukwo mgbe ahụ, which means ihe ọ na-afụ karịrị ya. Ana anyị ma that na gọọmenti achọghị ịkwa ya ugwu na eten. Ha chọrọ iwepụ this man by fire by force. Mana ihe ji ewute mbụ that na ụfọdụ ndị be anyị bụ ndị
ma amụ mma kpọ ha na-eme mkpọkwu nwanne ụnụ ka a chọrọ iji chụọ aja ụnụ nwa sef na-enyekwa aka ka ana ụnụ echere o nwere onye ọzọ n'ime anyị n'ime ụnụ ka ụnụ ha nwere ike ịmachi with that pedigree that man today. Ị na-agba speed. Okay. Maka na ebe m tụrụ anya kịta bụ ka anyị gwuchegodu nke ndụ ya nye aka nwụ na mmadụ ama mgbu ya maka ọ mmadụ uweogodo ewu na-ata ya bụ na atụrụ m anya na ndị isi ndị Igbo ndị ọzọ ebe ọ bụ na o mechago n'ọnụ o wee kwupụta ya n'ọnụ ya ịma na ebune na-erirude ya bụ ihe megide okwute jiri ọnụ ya pụta jiri aka ya kwuo si na-ekwe ihe na-emenuo anyị maarụ na ikekwe nwere ihe na-emebu n'azụ ụlọ ya bụ na o ruo na mgbe ndị Igbo ga-apụtasị biko na ya bụ nka nkata koro n'ọhịa nọ mmadụ kowere maka na ihe ụfọdụ na-eche kịta bụ na nke mana ị mara na gọọmenti pụta kịta kpebie na ha ga-eme ihe dị etu a agbachi ha nkịta ha ga-eme kama ekwe agụọ akwa Bola Ige nwụrụ isi ada kwa Abiola nwụrụ isi ada si ha bụrụ anyị nke anyị ya bụ na atụrụ anya ma ọha na eze ọ bụrụ na ọ gafee ofu ụbọchị ọ bụrụ na ọha na eze na ndị isi ndị Igbo ndị ọzọ apụta kwuo okwu maka ya anyị atụ atụmatụ ngagharị iwe anyị bụzikwa biko kwuo na okwu otutu etozi unu n'ọnụ. Gwumba ọ gbaziri ngharị ihe iji chere ọkpọ na shọvel na-achụgharị m mba ebe ị na-aga bụ ebe ị na-aga dị iche n'ebe a mgberikịta iwe ji we mba nụ ihe bụ na ịghọtaghị ife ebe m na-eje ana m aghọta na abụ na akọwatara m ọgwụkwa ka ya sị dat na mụọ na temperament gị nọ na ị na-aṅụ afịa ihe na-akọwa bụ na ndị be anyị kwesịrị ịzụ anụ ka na-agbasa ya ụwọ maka na as etist na onye agbudo ofu anya ji isi ụgwọ a na-ekwu maka mbụ onye be anyị kịta nwere ike ịmachi pedigree that man so m na-achọ ka akpachapụ ya n'akụkụ ma ndị gọvanọ ma ndị edasi na-ekwu ma ndị marụ nwere isi na-agba mgba kịta ndị nwere isi ka m na-ekwu gọvanọs ya bụrụ ya na gọvanọs enweghị isi gọvanọs niile a ndị ma nwunye ha ma ụmụaka ha ga-atụnyere Peter Obi mbọchị elekshọn mana ha nwa na onwe ha kwa na ihe ha na-eme this act onye Igbo gebenu ntịnụ enweghị ebe ndị sabo na-anọ mgbe ka m wepụ ya bụ okwu sabo maka na mkpọ ha sabo kịta o dere gawa na ha bụ sabo enwere ike ma onye aka dị oche egburu etinye n'ime ịma etu echi mgbe ihe sabo mgbe a nụrụ ọgụ kama na ha niile maarụ ebe ha bụ na ha maarụ na ihe dị etu a dị ihe ha ji ekwu ha okwu bụ egwu na ya bụ ọkpụkpụ dị n'ime kọbọd ha maka na ọ bụrụ na aka gị dị ọcha ịpụtakwu okwu enweghị ihe ga-eme gị mana n'ihi na imirikiti n'ime ha bụ nwere ihe dị ọ dị ka ihe a na-ekwu mbọchị a na Facebook mmadụ na-asị eji wee gbuo onye a o jikwa wee mee ndị EFCC na-ekpe ikpe wee ekweghị na a ga-enye ihe na ka ọ gaa triti onwe until ọ nwụọ n'akụkọ ahụ o wee bụrụ na ọ gara gbasa onye ke ya mgba onye a na-ekwu bụ Morris Ibekwe akụkọ ya na ọ gara o so na ndị ịma na ọ nọrọ na House of Rep o wee soro ga gbasa Obasanjo mgba ka o so gbasachazie ya mgba Obasanjo wee rota na nwoke man na ọ dịkwa achọwazie skeleton dị n'ime kọbọd wee woziri ya nyụọ ya ịkpakwụ isi ya apụtara n'ime ya wee buru etu o si gaa ya bụ na ndị a niile na-ekwu kịta na enweghị onye n'ime ha ọ ga-abụ irunye aka n'ike ka ị ghara ịrụta nshi na ahụ na ngwongwo na ngwogworis ya bụ na egwu ji ha adịkwa ama ịma na nwoke ma etu oshime na Lagos nke bụ na ọ bụrụ na ikwenye ihe na gọọmenti ya akpachapụ kpata ya aka ọ bụkwanụ na ikwenye enyetụghị iri eche na ịchụwago too much na ọ dịwaga ka ị chọrọ itokarị ibe asịghị mgba gịrị too etu a ka esi mee fashọra anyị marụ ma mbọ debịara ime ha na ịchọkwa ha n'ime achịchị dotoghu maka na onye a abịa dịka eze arụrụ ana o dori anya ya bụ na ihe a na-ekwu bụ na ndị a niile bụ egwu ihe a ga-eme ha ka ha na-atụ ụfọdụ na-apụtachi kịta eme nke okwu ma ụfọdụ so Peter Obi na-azụ kịta emekọta kpaa ha aka n'ebe dị agha ụfọdụ ga-agọrọ ha Peter Obi na ọ bụ ndị dị ka anyị nwa ịmara na anyị bụ Chineke people na-enweghị ebe ọ ga-abụ na-enweghị ihe anyị na-atụ egwu
maka ga-aga esonye eme ihe ọchịchị ya bụ na ndị a niile ịmarụ EFCC jicha faịlụ ha ụlọ ha narị ịchọọ ime ihe na Oshomole sịrị ọ bụrụ na ịchọọ ka agbaghara mmehie ịbata APC ọkwa na ịbata ha APC etu a ka mmehie ga na-arị a ga na-apa apọmpụ ya bụ na ndị anyị niile na-ekwu enweghị onye nwere isi n'ime ha ịchọọ ikwu ndị bara uru ndị bara uru ndị be ihe na-ekwukwa bụ na ife o ji ewute mbụ dat na ndị nwana kwesịrị ịbụ mouthpiece abụrụ mouthpiece ha mouth organ ana ha nwetara agbakọ ọnụ how can nwanne anyị nwoke na-eti ụdị mkpu a and because of Peter I am going to respect na Nigerian politics Kita has a okwu second fiddle na how much that na Peter was the first fiddle now whether you may agree with Peter's politics is a different thing altogether because the only thing you may agree with it about that now how with the mana ọ na-eti mkpu na ekwesị ka ndị ọhaneze ọhagburu eze ọha whatever it is rise up tibe na ihe abụ ka ọ bụ na onye ọsa ka ekwuru ife a by now both emirs both ndị aka na-etiso mkpu kai gara ide ka na-adụ eke na-anụ ma dampụrụ nwa ihe so n'elu mana na be anyị ihe deta na-eme onye ọbụla agbachi nkịtị epeteka ka anyị hapụgodo ha ka anyị nye ha dịka amani echi ọ bụrụ na anyị afụwa ha ebe ekwuru ya si nekwenu anyị apụtazie kpọwa ha niile afa n'ofu wepụtawa ya akara ekwentị ha gwa ndị mmadụ nwoke m kwuo okwu otu etojiri n'ọnụ maka ama etu mmadụ ga-esi ịma na a na-eme isi nọ na be onye ofu ụbọchị ọ ga-abịa na be nke adịkwa ama etu a Peter kuniri kịta ọ na-ekwo ịnọkọta kịta isi Peter ọkwa ya agwaghị ha ihe na ụfọdụ ndị na-asị ya step down ụfọdụ ndị na-asị echere na tọn ndị Igbo bụ 2031 ụfọdụ ndị na-akọ nke ha na-akọ nya bụ ihe na ha eme kịta na nya bụ ihe bere n'abalị oberekwere ọzọ ya bụrụ otego orugo mgbe anyị ga-asị mba na ọmụọ mmadụ nwe ogodo ewu na-ata ya bụ na onye ọbụla uche nke m na mpịacha okwu nke m bụ na onye ọbụla bụ onye Igbo pụta kwuo okwu si aka akpatụkwanye na akpakwa agụ aka n'ọdụ na nke a abụghịzikwe mgbe a na-eme ihe na abịgokwa adịkwa ama ndị maara ndị international community a ga-agwa etu a Peter Obi kwuonere ji ọnụ okwu ekịta ndị maara ndị ọcha kwesịrị itinye ọnụ sikpọwa nwoke wadịa na ide mmiri na ndị otu ya si edekwa enye ihe na-eme na Naịjirịa ka a marakwa etu a ga-esi ime ihe na maka na nke a na ebetigapiachi ka anyị na ihe mere na mgbe agbara Peter egbe na Edo steeti few months ago ndị Igbo gbakwara nkịtị maka most of them like you say erichie n'ọnụ ha na dị na-epepepe na-anya ọ bụ na ụnụ gba nkịtị achụmi na nwa amadi ma ọ nọkọta nkịta mbụ Peter si oke na azọkwaghị m ka m gwuo na eziokwu anyị apịa n'ụkpọ datin maka the boldness maka ọ bụ na Peter nwere full corruption afro around him by now ma EFCC ICPC DSS fire brigade akadị na-akọ onye je miares ma ndị ọcha brigade akarịkwa involve ebe ọ bụ na ebe ịmana wepụtaga nwunye nwe na tinye aka n'ọnụ ọ sị na ya rutere airport ndị mmadụ wee gaa gbachie moto ya ọ nọ ndị kansụl ihe ọ pụtara kịta bụ na o rutekwa na Anambra na ndị ọcha brigade na ndị ihe na ga-agakwa ịkwụsị ya n'ụzọ n'ekwenụ m anya biko ọ maka na nwoke na-eme ihe na ọ na-abụghị ume ha ezukwenye no but ihe ha na-ekwu na because Peter dị too gentle ka nyesena na nke bụ eziokwu bụ that the best form of defense bụ attack imewe na attack ndị a nwere ike ịgbasasị mmadụ niile ma ya bụrụ na ha nwetara ihe ha na-achọ ihe ọ ga-abụzi mbụ na he got involved in a violent ihe na amaghị na Peter Obi na ọ dị very violent wee mewezie nke a wee agbakarịrị ofu egbe n'ụkwụ ma ọ bụ ama etu esi mee ihe na asị na accidental discharge akọrọ ya n'akụkọ otu oge kacha soro ya ka dịkwa mma kama chikwado ọfụma biko na ọbụkwa na etu akụ asị m gwa Peter nya mara na ihe n'okirikiri na-echi nche nya welire ego eze ya ọnụ maka na amụghọ ndat na-etu ihe ha si eme mene data maka mere ya adị amara ihe ga-emezi because na ọ dịgo tu alamin onye somebody of that status butere moto ya ịmadat na mụha ebe o jere na Naịjirịa
on Africa ma onye obu onwe bo je Africa ma onye obu ka mmadụ onwe nwa bansi salary ya bụ 50,000 ndị recruit on the against eje gbachie time auto epita maka gịnị mere na politics. In all fairness in life, most of people in Nigeria amanku ebe da manku na ihe gbasara ego on ihe gbasara internet na-eme. So ndị be anyị ogugu mbụ na-eji kuni ọ bụ sọ ndị ugwu maka onye enyemata na kwefụ ndị ugwu ya ekuni je na TikTok mbụ ụmụaka na eme mmabụ na-abagosi ha ji ama mmabụ na-ekwu ya na so ha ikwu n'ọnụ amenje dia mana onye be anyị nọgide sọsọ n'oji flag amahụ ezu penti amụrụ ya iwuru n'ime Chinese no jekọtụ na-ewere ngatụrụ ya ahụ ka ife anyị na-eme onwe anyị ndị okenye agbasịa nkịtị maka unu edichicha n'ọnụ enwerezi that pedigree m na Igbo before enwere ezi karịa eji mere ji eburu ndị Igbo ọ na-ewute ife ekwere nke ọha n'ọnụ because na nke bụ eziokwu dat na ndị Igbo anyị tọrọ atọ inye nwanne anyị nwoke bịabụrụ nwa anyị nwoke ọ ga-adịcha mma Epechike Ugwumba anyị ana